Girls of this generation, their words, I can never date a broke guy. Now wow. Okwu bụ free. My sister ka njugodi ga ajụjụ. Ụmụ nwaanyị ndị a na-adị ekwu okwu, I can never date a broke guy. Nne ka njụ ga ajụjụ. Mpago dị rich before we lụọ nne gị. Saa m ajụjụ a. That your brother dị broke. Nwa onye ka ọ ga-anụ. Nwanne gị nwoke ọrụkwara 1 2 3 4 wee rụọ 1 2 3 4 again. Yes. O nwekwara isi na-amịrị ya ego before ọ na-eje ịlụ nwa mmadụ. Nwanne gị nwoke abụ efuru efu. Ọkwa nwa mmadụ ka ọ ya eje kpọrọ debe na be ụnụ. Nna gị alụrụ nne gị ma ga na strong na-agba mbọ pụọ na-agba mbọ ka o wee nyeju n'afọ. Mpaga ahụ kere ebe ọ nọ mgbe ndị na-eme ọfụma na-eme ọfụma. Ndị bụ ike mgbe nke ha kere ebe mpaga ahụ nọ o wee je lụrụ mma gị wee debe. Mpaga ọ dị rich o wee lụrụ mma gị wee na-ebugharị granọt, mma gị wee na-ere ọgụ, mma gị wee na-eme ihe ọbụla ọ na-eme na-asụ akpụ wee na-azụ gị. Ọnụ gị a mechie ọnụ gị a. O doro gị anya na ị nwere ike ịlụ onye ji ego echi o ruo echi niile onye ahụ adị Paul. So anwa sị you will never date a broke guy. Nne ajụjụ ka njụkwa gị. Nwanne gị nwoke ahụ dị Paul kedu onye ga-anụ ya? Kedu onye ọ ga-eji ịnụ? Ajụjụ ka njụrụ gị ma sakwa m ya na this comment section. Ndewo.